ka bụ ihe m ga-eme ka m wee dị ọcha, ka bụ ihe m ga-eme ka m wee dị ọcha. Aga m asa ahụ m, aga m abịa isi m, aga m ebe mbọ ụkwụ m, be mbọ aka m tatụ. Ihe m ga-eme ka m wee dị ọcha, ka bụ ihe m ga-eme ka m wee dị ọcha. Aga m asa ahụ m, aga m abịa isi m, aga m ebe mbọ ụkwụ m, be mbọ aka m tatụ. Aga m akwa aka m, aga m asụ akwa m, aga m ehicha ntị m ka m wee dị ọcha. Aga m akwa aka m, aga m asụ akwa m, aga m ehicha ntị m ka m wee dị ọcha. Ka bụ ihe m ga-eme ka m wee dị ọcha, ka bụ ihe m ga-eme ka m wee dị ọcha. Aga m asa ahụ m, aga m abịa isi m, aga m ebe mbọ ụkwụ m, be mbọ aka m tatụ. Ihe m ga-eme ka m wee dị ọcha, ka bụ ihe m ga-eme ka m wee dị ọcha. Aga m asa ahụ m, aga m abịa isi m, aga m ebe mbọ ụkwụ m, be mbọ aka m tatụ. Ka bụ ihe m ga